Ụtụtụ ọma onye ọbụla na-egene m ntị bọbụ na ụlọ anọ na anụ unu ụbọchị tata obi dị m anwụrị asị nke n'ụlọ ụnụ bụ ndị nwoke ike subscribe na ndị nwoke ike sori tabụ to like Facebook page anyị bụ Enuani Cultural Forum ya na YouTube channel anyị bụ Voice of Enuani. Daalụnị, Chukwu ya gọzie unu chinne. Ụbọchị tata anyị ga-enebanye anya na atụtụ inu atọ dị mkpa chinne na Enuani. Atụtụ inu nke izizi asị n'ụjọ mụ dike. It is cowardice that gives rise to bravery. This proverb teaches the importance of you to stop and consider before jumping into action. It teaches the importance of you having that first 10 seconds break to think before you swing into action. This proverb teaches you to wait, think, and then act. Akwa magbo nwe ba tutu nke izizi o. Nke kponabe asị no yujo agosewe bweni dike. It is the coward that shows other men where the brave was buried. The coward is able to preserve his or her life while the brave loses his. This important proverb teaches you as a brave man to sometimes consider your life. Nke ikpeazụ asị n'ebe onye ụjọ kwa na-atụ aka bee dike onye ụjọ dị ndụ dike anwụrụ. It is from the home of the coward that men point to the house of the brave man. The brave man is dead, but the coward is still alive. The moral of this story is that the coward preserves his life while the brave loses his own life. Hey, thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment down below. See you in our next video.